Dr. Angie of Webu, and Sir Chris Obieje. Thank you. One and then after the group, first group in Abiano, even though the families, the first group in Abiano, the Tansi Prayer Ministry. Tansi Prayer Ministry, which is one of the members. Tansi Prayer Group. And I go back way up now. I got charge you up. Abundance so kaigabo. Eden governor ejoko. Arameye motuneke. Aketo keni mege. Akwage Tansi Prayer Group. Akwage Isnigabo kemon. Alelele anam nirugio kamketo keni mege. Akwage sinige puni mibua. Morris Akon family. Imela ekele derege onyoma Chineke nebema imela papa. Morris Akon family. Hajo de fina bia Morris Akon family. Paramane kelegio imela choko kele derege. Dr. Amuchie Neso Morris Akon family. Papa ekele Akon family. Amuchie family. Dalo. Choko ekele derege. Onyama nebe mai. Papa ekele. Ezike family, Hajo. Ezike. Roye. Ezike family, okay. Chineke nebe mao. Ekele derege. Chineke nebe mao. Chokwi mekwele. Ekele derege. Ofia family, Dalo. Ofia family. Ofia family. Choko. Akana warrior o. Ewo kede. Onyama. Ofia family, Dalo. Pascal Eze, Dalo. Pascal Eze, I kene. Onyama bo. Ese Jesus. Onyama Ese Jesus. Onyama Ese Jesus. Okay family, I kene. Okay family, I kene. Okay family. Onye na-eme mma bụ onyama. Onyama bụ Jehova bụ onyama. Kendi na-abịa. Abịa na-abịa ka onye. Kondia mụwa. Chineke bụ onyama. Onye na-eme mma bụ onyama. Ikuku ama n'ọnya bụ onyama. Nwanne otu onye bụ onyama. Chineke bụ onyama. Ese Jesus onyama. All in family. Onyama. Jesus.
onye ọma onye ọma ye onye ọma ye eze Jizọs onye ọma onye ọma ye onye ọma eze Jizọs All the family I know. All the family I know Canada. All the family dalu do. Aku netemba bonyama. Onye nenye ndo bonyama. Osuji family. Osuji family I know Canada. Osuji family I know Canada. Osuji family I know Canada. Kukama no nya bonyama. All family I know Canada. All family. All people family I know Canada. Oh nyama. Oh nyama e. Oh nyama e. All people family I know Canada. Oh nyama. Oh nyama. All people family I know Canada. Oh nyama e. Eze Jesus. Oh nyama. Oh nyama e. Oh nyama. Eze Jesus. Jehovah bonyama. As a Choco family. Jehovah bonyama. As a Choco family. Oya neme mabonyama. As a Choco family. Kukama no nya bonyama. As a Choco family. Aku nete babonyama. As a Choco family. Ozo na bonwa bonyama onyama. Biale ya ma Chineke nna mere mo eze Jesus. Mama deregie. Biale ya ma Chineke nna mere mo eze Jesus. Mama derege, mama derege. Okay. Eze Jesus, papa. Mama derege. Eze Jesus. Etike family dalu, etike family dalu. Ekwere wo maga bani me Chineke. Kedu ihe m ga-enye gị Chineke ọmamma mazuru ahụ. Kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha. Kedu ihe m ga-enye gị Chineke ọmamma mazuru ahụ. Ihe nga emere Chineke. Ọ bụ onye ga-akọta sị. Here is on na-abịa. Ama Chineke. Here is on. Na bụ ọma ka njere bịa o. Na-eroghị Chineke. Abụ otito ka m jere bịa. Eze Chukwu. Soro mụ na-eto ya. Here is on. Ọ dị mma. Here is on na-abịa. Soro mụ tobe ya. Na-eto ya. Ndị nke Chineke bi ya nụ. Aga m akọrọ unu ihe Chukwu mere m n'elu ụwa. Karịta soro m. Wow, Haji 6 cows wee na-abịa. A6. Come on. Here is on Haji AP6. Here is on. I na-ekene unu. Here is on. Daalụ nọ Haji AP6. Here is on. Daalụ nọ. Daalụ nọ. Daalụ nọ. Here is on. Chukwu mere m ịhụnanya Chineke. Here is on. Akwai zaramo. Yeah.
Oh, yeah, no. Yeah. Yes. Up on the bed. I hear the zone, right? Up here the zone. I hear the zone, yes. That one. Here is on. Here is on AP6. Here is on AP6. AP6. I just 6 minutes. AP. Or just only 6. A6. Hallelujah, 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 hallelujah. Amen. Amen. Praise the living God. Hallelujah. Ona fugo na announcement ni make tata. Mandino online. Ndi online unwe ikunezel kwa iguno. Maka Chineke no nwe no online na bless onye obuna. Ono zel ku efi ai ga-ewe. Ndị Hill Zone ji efi 6 wee bịa. Mana o wee na asim no 10. Wee sị aka ndị go 6 ebe a. Biko kọọnụ ha aka. Kọọnụ ndị niile. Onye ọbụla bịa nye onyinye ubi na nke agba atọ ka anyị nọ ihe a ma ndị nye bụ n'izu ka gara aga na ndị bidoro ebido na nke mbụ anyị na-ekene unu ncha niile na-ekenekwa ndị otu parish anyị niile ụkọchukwu anyị na ndị nọ ebe dị iche iche wee soro anyị welo na-ekene Chukwu ma ndị nọ online. Nke a bụ agba nke atọ anyị bidoro emume onyinye ihe ubi na arọ 2025 n'izu ụka na-abịa abịa. Anyị ka nọkwa ya. In 2 weeks time ga-abụ 31st of August ga-abụ agbacha ekulu nwa. Anyị wee chebezie result ka ọ ga-esi wee dị. N'aha ndị otu anyị the committee. Ọgasi wanyị ọnọkwu here Ifediba na ndị ọzọ niile Saben, Mrs. Amadi, ndị na-apị aka n'igwe, ndị nọkwa online ma ndị cameras anyị, paparazzi na ndị ọzọ niile. Udo dịrị unu, udo na-achị. Lekwa akwụkwọ ndị yelo onye tata. Pirikwa na ndị nwe mmadụ. Ohere a na-ekene Father Jude na his anniversary. Normally August and our anniversary of so many of us priests. One ekunke kam na-echeta the say ọkwado eziokwu. My own is coming up also next week. So thank you so much. So by next week, ma borrow Father, I think 15 years, not 15. So by but on get the one I can roll next week or roll next week I can say. So thank you, Father, for what you're doing for the church and for the opportunity you gave me. I can abatra one lane or use the opportunity. It's not easy. Thank you so much. Ihe anyị na-eme bụ iji nyere onwe anyị aka ebe onye biko na-awachi ahụ bụ taking care of this place that we are privileged to stay to worship God. Is our collective duty to make sure it's sparkling. God rewards a cheerful giver. To go in your place of work, let him favor you.
n'obere mbọ ị na-agba n'ọrụ ị na-arụ. Favor you with good children. Ihe ụmụ unu na-eme bụrụ fulfillment of your set goal for them. Ọ dịrị anyị niile mma n'aha Jizọs. Ụbọchị taa ga-abụrụ anyị ụbọchị ọma n'aha Jizọs. Amen. All right. Onye nwe anyị nọnyere unu. Sinizọrọ na-eme aka nke na ịdị nsọ. Ka Chukwu jige niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo.